Kedihem genye giye oka ume Omama mazura rume Kedihem gemele Chineke Uduguna Nisime Obuye kako Mmesoma Chineke Abu ama kaijira Nirugi Chineke mo Abu tito kaijira Nirugi Wana yeses Imoni Ayeyeyeye Agamako Iye chukwu mere mo n'ụwa n'ịhụnanya Chineke karịsịa soro nto chukwu mgbe niile mkpọgụrụ gị ịnasa medere anya n'azụ ime mkpa m ka mkpọgụrụ gị ọkwa ịzara m O Chineke onye dịka gị o Chineke onye dịka gị Angulu nduma onye dịka gị o Chineke onye dịka gị Ebulite ụzọ atụba onye dịka gị Eze ndị eze onye dịka gị Angulu ndụ onye dịka gị o Chineke onye dịka gị Amama masị amasị onye dịka gị o Chineke onye dịka gị Rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na Chineke nna ndị na-egesi ebe dị iche bịa bido tata wee luwe chi Chineke nna biko ka ya bịa n'ụlọ n'akụ ndị ga oludo ga na ụlọ anyị sọ asị banye Isaac agbobi ndị kwe ndegala site n'ebere nke Chukwu azụ. agbobi azụ ike na ndụ Amen. n'afọ Idea ka idea patalo no Mgbo dịka osu wee dị n'iwu anyị ntememe o mere unu ma o megbadịla anyị n'ofu onye ka ewepụ n'ọnụ ọgụ anyị so na ọ na-ewute anyị etu o si ewute unu anyị ga-asị unu dị enwe ndidi ọnwụ babatadịbụ onye anyị ga-amakwụzi that there is time for everything according to the book of Ecclesiastes. Enwere time eji amụ mmadụ, nwee time onye anyị ga-eto, nwee time onye anyị ga-aba nne na nna unu, nwee time ọnwụ dị. So this time around is time of death. So we have to endure. An inevitable end to an end, not an end itself. So into the wedding. Ọ bụrụ na onye otu anyị rapụrụ n'ụwa ọ dị adabasị
otu anyị ga-esi wee bịa a na-enyekwa ụlọ ekele maka nwanne ụmụ nwoke nwanne anyị nwoke gasị mgbe n'ebe anyị so anyị wee anyị na-enye ụlọ ekele ihe ahụ wetara anyị anyị si udo ife enweghị mkpa na anyị anyị chukwu nwere nya nwere so anyị si ka abịa fụ usoro anyị ji kapọ n'aba anyị ji fọ iwu onye bụrụ si ka anyị si nwere Nwaada anyị atọghị dịka anyị ka anyị bụ mmụọ ọkagbu akwa gị ego ini gị ego mmanya bịa si ya dị ngwa keneba n'ọga anyị keneba biko na anyị na-ekene unu na ọbịbịa unu bịa wee nọrọ anyị anyị na-ekene ine ibe dị na unu ji wee bịa ebe a Chineke ya kwụghachi unu mmadụ a na-asị unu na ụgwọ unu ji wee bịa unu ga-eji na ya Jizọs anyị na-ekene ụlọ daalụ nọ ebe ụlọ ya Jesu every office you I say you are blessed, say I am blessed. For whatever you are doing, I am blessed. You are blessed, I am blessed. With the good steps of the Lord, I am blessed. ụnyaahụ anyị bịara Vigil Mass ebe a mmiri mere ka ọ ghasa ụbọchị do Vigil Mass ndị mmadụ turn up in a great way mmiri mekwa nke o ji ebu mmiri ma Chineke wee mee ka tata o kwara anyị na nkwa na ọ ga-ife ga-adị Chineke mee ka ife dị anyị na-ekele ndị polisi na Joskas bụ onye nwe anyị Chineke nọ n'otu aka ka a na-aha mmadụ niile bịara ebe a ebe ma ebe ọbụla isi bịa ma ndị si Agụleri ma ndị si Ọnịcha ma ndị si Abuja ma Lagos ebe ọbụla isi bịa ma ndị nọ nri ebe a ndị unu pụ unu apụfa n'udo unu ga-afụkwa n'udo ha Joskas bụ onye nwe anyị Chineke nna akwamozu a ga-eweta udo mmatawanye Chineke na ezinụlọ bụ Ọtaji Chineke na biko mee gosi otu a si na Joskas bụ onye nwe anyị Chineke nọ na-efe ndị be Ọtaji weta ka anyị wee nọnyere fabo ndị ụka St. Peter's Owe anyị na-ekene ha n'ụdị pụrụ iche na-ayọ Chineke ebe ọbụla si weta ife a mmadụ bụ mmadụ ha Joskas bụ onye nwe anyị
Chineke na kpọbụ na ife bedebe asụ epụta kpa ha marịrịtere n'aha Jisọs bụ onye nwe anyị. Gosi anyị na onye n'ụwa ga anyị agbaba na nchedo gị n'afọ nna eto dị Jesu. family from Oraukwu. I know that if we make a case, I'm not going to need share never. I would tell you what talk about the case me and the family. I know soon no. Dog. The Kunu Garewa or Gunuke, a case me. Ununia and Manando. Union and Union. I know soon no. As we come, and near primary school. I be soon.
No ife mekwa unu mekwaziri anyị. Anyị na nwunye onye a na-akwa anyị na nwunye na-akụzi n'ofe school. So I was kind of tea, well, I'm very fine. Tea, I can know. I know your zemes. Kabule form, Kaya Nedge. Abamon Kuna, Abama, I hype and I and edges. Don't. Are you now you're watching it. Anyị na-ekele ndị na-agụ anyị na-asụ n'ụlọ Omeni. Make up. So now I'm in paradise. Never happened to the Malay and now you say, you know, come you Oraukwu. From Mutunu Galidi, even the Gabagaba. One night, why you know, it's not what they are like. I know you're getting again, not young and yellow. And Mr. Hi, I'm in the house. You have that kind of enough for Christ.
anyị na-ekele gị Chief Uche Okafọ eze omenyi n'ibe anyị Oraukwu. Kedu ka gị na ezinụlọ a si wee dị gị na di nwaanyị anwụrụ nwunye gị nwoke anwụrụ iji wee bịawa? Emebosi mụtalụ nna ha so ofu family nwanne m nwaanyị bụ onye nwoke nwụrụ anwụ mgbe si ka bịa anọgoli nwa mbụ nke ebe a si ka nchelụzi akwa mba so n'ọ famili anyị ka ọgọ anyị nwoke ọ bụ nwoke a ime onye mgbe ọ dị ndụ nwere ihe ekwu maka ya? Mgbe ọ dị ndụ mụ na ya nọkwa maka ọ na-enelu mbe m anya mgbe ụmụazị ori karịsịrị nkụ ọ na-enelu mbe m anya wee mesizie kwụsịzie anyị rụnụ ka ụmụezi ka ọ dị ya mgbe ahụ na anwụ ya anyị gbara ụkwụ na anyị nwere ike mana ị ma na ụkwaluo egburu ọ daa so ọ bụrụ na uche Chukwu ịgbasigodu mbọ niile ya agba mgbe o ji si aka oyi eji kpọrọkwa mmadụ anyị na-asụ unu nnọọ aka ndụmọdụ ga-ada ụmụ ya ụmụ nwa dị ana gị a na-adụbuli ekwu m bifo na ha nwa ụmụazị bụ izi na-ege uchu onye ịgwa ka ọnụ na ọ bụghị na nne na nna adịghị so na anyị ya akọntinu kwa ebe anyị kwụsịrị anyị na-asụ gị na ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Anyị na-afụ ka ndị ọgọ ji efi wee bịa wee na-enye ha egwu dịka esi eme ya omenala Igbo. Diamond Fitness obodo amagoju onye chi
Isaac. Hallelujah. Ọ bụ nwa m nke anyị hụrụ n'anya. Ebe anyị si wee bịa bụ Oraukwu. Oraukwu na Anambra State, ebe obi. Hallelujah. Nwaolu ọgbasara okie. Although nobody is perfect, at least ọ gbara ọsọ okwukwe nke ndụ ya. No died is late. Enwere ike na-afụ mmadụ n'ụdị na ọ na-eme ịta olu at last onye ahụ abụrụ champion. O nwere ike na-afụ mmadụ na ọ na-eme ịta olu n'ikpeazụ ọ bụrụ onye agụnyere agụnye. Enwere ike ịfụ mmadụ na-agụpụ ya abịa n'ime mmụọ ọ bụrụ agbụrụ agọziri agọzi. Anyị bụ ndị Final Solution Ministry. God the final solution. Oraukwu. Prophetess Dr. Chioma Jesus. Popular Ozigbo Ndo. Ana ekwu ekwu. Welu mma gị. Welu onye amara Chineke nyere gị tinye n'ime Chineke ọ bịa best. Ebe ahụ ka ọṅụ dị. Ebe ahụ ka ndụ dị. Ilechara n'ime Jizọs. Igbo n'ime Jizọs. Ebe ahụ ka ezinụlọ a n'ụbọchị tata. Ma ọchịchị niile nke na-erugharị n'ụwa dị iche iche agaghị ahụta ezinụlọ ọzọ. Akwụkwọ nsọ bụkwa ka
ya kama na ihe anyị na-ayọ Chineke bụ amara ka nke karịrị anyị gara ịbịakwute anyị. Ekwubi m okwu n'isi ezinụlọ a n'ụbọchị taa, ọnwụnwa karịrị ha agaghị abịanatara ha. Ọ bụrụkwa na ya anwụ anwụ kama ọ bụ onye oge eruru ga-anwụ. Onye oge erughọ ihe chi amaghị adịghị. So n'ebe Isaac nọ n'ụbọchị taa, ebelivu m na etu a ka Chineke si wee chụ ya. Imagine na the day the man nwụrụ, ọ kpọrọ m na fonu gwa m na ọ mara ka o si eme ya eme. Nsị ya na Chineke nọ n'ọrụ ya, don't worry. Etu esi kpesie ihe ekpere o jiri nwayọọ lalụ ka ọ na-alalụ ụla. Ife ebe Isaac dine ọ nwụrụ anwụ oge ọ nwụrụ, onye ọbụla bata afịa that place ọ na-amụ amụ iji wee gosi na ọnwụ ya bụ ọṅụ. Ọ da-anwụ ya na ọ na-ata afọ bụrụ pet, ọ na-anwụ ya na ya nwe ebe ọ na-eje. Ọ mara o nwere ebe ọ na-eje. Ọ ga-adịrị ụmụ Chukwu na mma n'aha Jizọs. Ekwupụta m okwu ogologo ndụ na arụ isi ike. Eluigwe kwukwara okwu sị onye isi ga-ahụ ụzọ, na ngwụrọ ga-agakwa ije, na onye ogbu ga-ekwu okwu, na onye ejikwa eji ga-enwere onwe ya, na onye ngwọrọ anwụ ga-etolitekwa n'ọnwụ, na onye aga ga-atụ ime. Okwu a ka m na-ekwu n'isi ezinụlọ be ndị Otaji n'ụbọchị tata. N'ihe ọbụla bụ ihe siri ike nke na-ekweghị omume n'ebe mmadụ nọ, with God everything is possible. Ọ ga-ekwebesi omume n'aha Jizọs. Ihe ọbụla bụ ihe mere. I cover this family with the blood of Jesus Christ. We have prayed in Jesus' name. Do something for the Lord. Still praying. You are covered with the blood of Jesus. I believe so. Nke dị n'iru ka Chineke agọzikọrọ ụmụ maka ọmụ. Ọ ga-esi n'ụmụ ha mere gị ihe ọ bụla. Ị ga-ele anya ọdịnihu unu anyị eme etikpọ ihe ga-abụ ebe ahụ na-eme. Amen. Ụlọ otikpọ ihe etikpọ a ga-alụnyekwu ya. Amen. Ihe ọ ya kwụ ebe a true story bụ. And ọ ga-anụ nwaanyị n'oge. Isaac Otaji nka ya sibazi ihe ga-eme na ọya ha nọ ebe dị mma maka na Isaac nọ ebe dị mma. Ihe anyị na-ekwuzi ebe ahụ Chineke nyere ya ọṅụ ka ọ na-ayọtala anyị bụ ndị nọ n'ụwa anyị. Ana m ekwubi okwu n'isi ya na ụdị afụfụ ọ taa n'ụwa na ọ ya akpati ya. Onye ọrụ from Ota village. Onye nwe ụlọ bụ Isaac Otaji bụ ọgọ nwoke n'ihi na ọ na-anụ my sister, my immediate sister tọrọ m direct ọ na-anụ so ọgọ nwoke. So ụmụ ọgọ nwoke a nwee ihe nwee ikwu maka ya. Efro kedu ihe m ekwu etu anyị si bịa taa na etu ndị be anyị si bịa ka ọ gologo etu anyị si mara ya. He's a good man. He's a good man. Maka ma na onye ọbụla na-akwụ n'eziokwu bụ a good man. Onye ọbụla na-abụ ekweghị anyị ekwe ka ya anyị achọ ka nke mmadụ fuo bụ ezigbo mmadụ ka ọ bụ. Onye na-ekwutere onye nwe onye ekwutere ya. Onye nweghị ekwuri ya ezigbo mmadụ ka ọ bụ. So he's a good man. So
so ana m ayọ ka Chineke nalụ mkpụrụ obi na ndokwa amen ya ekpere nna ekpere ya ị na-akwụkwọ n'ụmụ nwa dị anya gị ekpere nna ekpere na amara na ebere Chineke nna ha apụwana mana ama na Chineke bụ onye kere eluigwe n'ụwa ka nna asị na Chineke eguzola amara ya bịapụchitefa na ọpụpụ nna hapụrụ ana m ayọ ka gap ya gara eburu ha ihe ọbụla kama ka o butere ha n'iru butere ha mmụọ ngozi a sị na ọya ha bụrụ ha ihe uru ana m asị na Chineke ga-anọchi meelu ha mmụọ ihe nna ha ga-emelụ fa so ekpele ka nna ekpele ha na ọ ga-adịrị ha mma ndị dutekwanụ gị ọ ga-adịrị mma ha ebe ndị dute nne ka nna asị na Chineke enyitere igwe na ụwa ga-eji amara na ebere edu n'afa n'okwu ha ji bịa ka ha ga-eji na ya amakarị nke ha ga-eji na ya amakarị anyị ara n'udo na ọṅụ zitekwa ndị hapụ n'udo na ọṅụ aha Jizọs Kraịst bụ onye nwe ma yọkwuchi na ihe ọnwụ mberede ọnwụ eru anyị na-eme anyị ọzọ anyị ga-aka aka tọọ atọ bifo ihe a na-eme ọ ya bụ anyị zụcha ụmụ azụ anyị na-ejezi ụmụ anyị anọrụ asị na celebration of life not painful exist anymore. Thank you, brother. Tata ka akwara nna gị nna mụtara gị dị ndị dadi inwe kedu iwe ike ikwu maka nna gị mgbe ọ dị ndụ dị mmadụ ọhụrụ nna m bụ onye bụrụ ezinụlọ nyere anya bụrụ onye na-ejighị ụmụ ya ma nwunye egwu bụrụ onye ihe gbasara ụka na-amasị bụrụ onye anaghị alaghị ịnọ ebe a na-emegide mmadụ malụ nna m ezigbo nna ka ọ bụ kedu iji echeta ya karịcha nka nta gị na ya na-enwegasị iji echeta ya karịchara akarị maka ọ na-ada akọwara m akụkọ ka ha si wee too ganụ anyị ncha na-egwu egwu na ọ bụla onwete chi onye mgbe ụfọdụ anyị ncha na-agụwa egwu ndị ihe ọzọkwa bụ na taịm kwa ya lụgba ha otu anya bụ onye na-echetere m na na-echekwakwa ya na ka nkwadobe maka kwa ya ofesara nna m bụ ofesara ka ọ na-alaiki karị oji ofesara na azụ ọ gafekwa ha anyị mana onye ọzọ ya eri ma ofe ọkwa o nyetere ọya ka o bidoro ọya na 2019 ọ nyetere ahụ ahụ ka anyị nwere oke anyị ụlọ igbo at least na na-ebuji ewu na ọgwụ ya na-ego ọgwụ dị so onye ọbụla nwere oke otu o nwere ike tata akwago nna ekele ekpere gị n'isi ekpere m na-ekpere n'isi nna m bụ ka Chineke nna bụ onye nke si n'ụwa nkọrọ ya ihe ezumike ebe bịara etiti ndezi ya ka ọ nọ na ya kpatara anyị nwebe ụmụ ya na nwunye na ndị enyi ọ hapụrụ anyị maka anyị nwa mana oyibo ya bụ ebe a na-atụ anyị emere ya Chineke nna nwere obodo ọkọ ya tawazere anyị ahịhịọ chụba ka aha bụ ndị ọbụla na-achụ anyị na mmụọ ọ ya bụ ekpere anyị ndị frens gị bịa taa ụmụnne gị ndị enyi ndị nna ochie kere na-agwa ha na-asị ala ha eme ka ha daalụ ha sire na-asị na Chineke nna dutere ha ga-edukwa ha na nna ha kwa ha n'ido na-ekele Chineke ka ihe niile siri ego ọfụma at least na mmiri ejista ọgụ wee na-asị Chineke nna ka o chekwaba anyị ma ọkụkọ maka taa otu a nna nọọsụ na ọkụ ya efu mmadụ na mana a na-ahịa ozi ya ka ọ mmadụ ka ọ ga-esi wee ma onye ahụ bụ Chineke chekwaba anyị bụ ụmụ ya na-ekpuchi anyị na-achịkwa anyị n'aka ndị ajọ mmadụ. Afọ m bụ Otaji. Abụ m diọkpara Isaac Otaji nke anyị nwere ụmụdị oge ọ bụ dike ọ kara aka and anyị na ya nọgo some years niile anyị nọ yes amụtara m ife n'aka ya ndị onye udo ka ọ bụ amakwu ya ama n'obodo bụrụkwuo dike kama na problem dịzi mbụ na ọ yara ahụ ọnwa since 2019 so and ka dị ahụ si wee ha ya ka mbọrịta ụbọchị o nwere onye agaghị eji wee treat eruzie n'ụbọchị nke taa ndị eme ihe ọ na-aka tupu ka ọ dị so onye nwaanyị bụ ihe si ka ọ bụrụkwa ya ka o zuru ike n'ọnwago. mama gị bụ na bụ chief mona ka ndụmọdụ na-adị ya ka o wee nọgide ka ihe ghara ime ndụmọdụ na-adụ ya ka o wee butuo onwe ya ala ihe hapụ ime ya bụ na mmana a na-eri oge ọbụla na-akasị ya na-agụkwa ya na-ewepụ uche n'ihe a n'ihe mere eme emego na ọ nwụrụ ọnwụ chie na ọ bụghị mmadụ mere ya so ọ ya bụ ihe nwere ikwu maka ya ndị nna gị ochie na ndị ụmụnne gị ndị enyi bịa ka ị na-agwa ha ihe m na-agwakwa ha bụ ka okporo ụzọ rube ha isi na ha ya ana
n'okpuru ụzọ orube isi oge ha na-abịa mana okpuru ụzọ erubezi isi ka ha na-anaghị aga nke rubere isi ka ha na-abịa nna anyị kwechukwu n'isi ha ogologo ndụ n'ala isi ike ebe ọ bụla ha si wee wepụta ego niile ha mekwa n'ụbọchị nke tata Chineke nyekwa ha ya agụ ọkpọ ndọgbu na Jizọs Kraịst bụ ya daalụ afa m bụ Maazị Victor Ifeanyichukwu esi m Ebonyi steeti mana ndị a mgbọ gbagburu enyi Mr. Isaac Otaji ezigbo nna m ukwu ka ọ bụ nwunye bụ ihe zụrụ m n'ọlụ wee lụgba ọlụ lụsịa ọlụ oduo m mepelu m ebe m na-azụ ahịa kemgbe o bido ya baalụ ọmụwa bido from day one really from the first hospital ọ nọ till the end o nweka nwoke ya talụ afọ asị chie dị akpọlụzie ya oligo ego ọkpụ m ego oligo ego dịka m si ekwu nwoke anwaghị ikie ọ tara ayiri ikie o diri ikie ọ nwara ikie ma ya bụ nwa nwoke survive o nwebere ụlọ ọgwụ dị iche iche bube ya wee jee so emechaa o wee dị otu a sị m Chineke na leke maka na Chukwu mazụrụ ife niile na akwamozu ya ekenere m Chukwu emere m expect na ọ ya dị otu a mana ihe anyị fụrụ ebe a olili onye ọbụla ọnụ olili oke ọnụ lie oke afọ ọnụ ekenere m ukwu na ibe ndị niile gbakọtara ọsọ enyemaka wee fụ na akwala ozu a kenekwa ofu nwa gbali ijele n'ọrụ ukwu Mr. Ejike Obiajụ oge ya nwoke ọ na-emesi ife ike anyị ma onye ọ bụ anyị kenere m ya kenesikwa ike na nwoke nwa kemgbe nwoke a bido ya baalụ ọnya na-ewepụta ego a na-aspọnsị ya a na-agbakeri ya n'ihe niile mmanụ nwe m nwe mbụgha dị na ya so ekenere m Chukwu ihe niile si wee gaa tata wee na-asị ndị niile bịara ebe a nụnwa Chukwu gozie fa ahị nzefa na okwu ha ji wee bịa mara mma nke ha eji wee na ya makalifa na Chukwu na ya gozifa uje ọ naghị ya gụ iji awele ifeọma ya emeelụ fa ndị tikwanụ 10 naira 20 naira afọ kobo ihe gbasara akwamozu a ekpere mbụ na Chineke nna kele n'igwe na ala enyekwa ha ego ahụ mmaju pụrụ mmaju na Chineke nna na-eweta ego ya enyekwa ha nke karịrị nke ekele chekwalụ m mmechakwa kenechkwaka Mr. Ejike Obiajụ ekpere mbụ na n'isi ya bụ na akpa ya ma nke akọ ọ ya dịka echeche adị agwụ okporo ụzọ ya na-erubere ya isi biznes ya bụ ije awele obi aka niile onye bite ego obi aka na-azụ onye bite ego ego ama nkọ na-atị ya akọ afọ m bụ Igwekaofu Otaji ka mụ na Isaac si wee dị Mgbo my uncle ya na my father ofu nna ịmagoro ofu mmiri nọ n'ite asụ ihe nwere ike ikwuta ata maka akwamozu ihe nwere ike ikwuta ata maka akwamozu bụ nọọ odenujebe maka nọọ iwe dị na onye ọbụla ji ugwu ya wee sị ọzọ emezina odenudebe na ọzọ emezina na ihe ọzọ anyị eme na gburugburu anyị bụ nkwụ nwaanyị birthday and agbamakwụkwọ ekele gị ala ga-adịrị gị mma Biko ezinụlọ Isaac ndị furu iru ya na bụ ezinụlọ Innocent unu ma nna ha na mụwa na azọ isi eke ndị ife na-eme mana ife na-achọgụ na mata bụ na nna gị nwụrụ mana gị nwana ya fada gị agago gị nwana ife na-eme ka ịmata bụ na o nwere ọrụ Chineke chọrọ gị lụọ anyị ga-alụ ọrụ ahụ ị na-alụ idere ya n'azụ na-alụ ife Chineke chọrọ gị lụọ ọ bụrụ ife mmadụ chọrọ gị lụọ gị ga-alụ
Chineke will purpose what you're born in this family. And that purpose must be fulfilled if you are willing. And you must be willing. No matter what. Because only if I do it, I do it down to you. Because you're here now. Isaac Igwekaofu Mgbo onye na-aso ebe na Chineke ife ama mmegi anyị kene Chineke n'ụbọchị taa na akwamozu arịgo na mmezu mmiri ezo ọnwa chọkwara na mmadụ anyị na-asị ka Chineke mee ka mkpụrụ obi Isaac Otaji ka o zute na ndokwa ọ tọsikwa unu n'obi na Chineke ga-abụzi dadị unu ihe ahụ mpa emenwughọ Chineke ga-eme times 10 bidozie kịta ga ihe ọfụ ihe ọma ga-ezu ezinụlọ unu anyị bịara ka ọ dịrị unu ma anyị ga-emechi ya ọzọ anyị ga-abịa ga-abụ agbamnkwụ ọzọ anyị ga-abịa bụ marriage na ihe ọma n'aha Jizọs kenezie ndị bịara gị ihe nwee na-agwa ofu okwu ana m ekele Chineke ọgọ n'afọ ọmụ otu o si wee mere anyị ụmụazị ọga wee gaa nke ọma n'eziokwu ọ kachasị etu o si wee mee mmiri wee ghara izo site n'ụtụtụ wee ruo n'akwamozu abasa wee kpochie mmiri nke amerịkịta na-ekele Chineke otu o si wee mee uche wee gaa nke ọma Mercy Apostle TV Oraukwu.